Kwangi Bunde Manekamunte because no person that kiss him with a video and no person can ask him because Bobby no because try and share this video because they have important news. This news report all the way from Oba Anambra State now. Opposing Hofuna, so many non-indigenous of Anambra State bidder side has been having clashes within the Anambra State neighbor, especially in the Ebonyi State. Some of that time hana clash kwa for gekota manankini lizi hanni na afaketabu. The issue of inalahana hagolegu. The issue of inalahana hagolegu number is a very big issue to be addressed by all indigenous of Anambra, especially the state government. Again in SM. This pay for this video Bonde, most of them Bonde, Ebonyi State and other states. Hasina Hagoana, despite full documentation and everything, Marabotobawa Kanalahana Sahana Haboro indigene Nahame Hanaba. This incident has been happening now for close to 1 year now. If I'm not mistaken, for close to 1 year now. And they are all at this time around Hame protest to address the thing and to also plead for the governor to step in because now also I na choose mmadụ na mba ọzọ ọgbatazi na Igbo ibe aka obebe gbalo ose enyemaka na bi ha aka chulukwu ya batakwu na imuno na bi ihe bụ abụrụ ezigbo ihe no keke nwanye ndị njọ so anunu ngwa mbulukwa ndị ọbụkwa na akụ ndị n'ihe anụ na-eme ndị other states nọ n'ime Oba biko no ndị Oba people should address this thing because as long as na mmadụ na-asụ Igbo anyị niile bụ nwanne. As long as na mmadụ na-asụ Igbo onye ahụ bụ nwanne gị lukwa ha ma echi mmadụ bịa go ha na side nkunu ọ bụ na unu so na achọrọ ilesa ha na fine unu elesa na mana nke bụ na unu lesa ahụ na-abịa na alụkwa ha ma ndị a na-asịkwa they can not even give them property because na ha bụrụ ndị Oba ha anaghị ha na-ayazi ihe n'ugwu Awụsa na-ayi ihe na North na-ayi ihe na mba mmiri agbatazi ha n'Igbo anyị ka ndị mmadụ bịa zuo ike unu welukwa data agwa ndo mba ọzọ wee nye kpasakwa ndị Igbo anyị. It doesn't make sense. Ọ bụrụ ezigbo ihe ka ọ this video should get to the relevant authorities ka ha malụ ihe mee tinye bụ okwu ọnụ ka the thing wee nwee ike mee gịnị dajụọ because this cry of this people has been on n'ime Oba for longer than before. So biko in this video kunu share ya kodokwa na mbozo on the band. Soludo because ya no. Teno kwa yita kesi akwa. Umazi maradi roya. Akwa mwana na hospital. Aka o. Ewa onya gejere maka. Biko kamare yumi. Amaka bebeji muna. Aradi rokuya. Hospital kono hospital. Yere maka bikonu. Yere maka o. Ewo Igbo biko batara yo senye maka o batara yo senye maka mmiri erikwa anyị n'Oba o ebe anyị na-agọrọ nsogbu batara yo senye maka Soludo bịa o mmiri erie anyị n'Oba na ụmụ nwanyị niile na ebe a na-esi na-ebe anya front ICC nya ebe m niile ha kụkasịrị anyị niile kụkasị gate kụkasị ebe m niile ma kitchen m Asi eba we rie no rife na face ebe ha na achọ di men bisia glasses anyị niile ma nne di m ha so ta tutu nwanyị mmadụ okwute nwanyị tere na ebe na-etio Chineke bịa nyere anyị aka na mkpọrọ nyere anyị aka n'Oba ike agwụ na anyị bụ ụmụ nwanyị Jehova biko na onye ole ebube gbatara anyị ọsọ enyemaka Igwe ọkpakọwa bịa gbatara anyị ọsọ enyemaka ike agwụga anyị bụ ụmụ nwanyị Ika buga ya ina chondo justice yesterday. Jehova biko no. Me ha ka beto ha ka no bi. Ka de zera ija ye bo mo na ha no na. Jehova mera ya mara. Igbo biko no. Beru me beru tu puta chiko nya ko ga wa ya. Nda bia buru di mu bo. Siso nya no smo dia. Oni ada ga zaga. Ama mo ka dedu. Meru me bere.
abega mebido enwe ọmụ nwanne di me nwụrụ nwanne na mmadụ dịka ọnụ I don't know where I'll start from. Please, people should come to my rescue. I don't know where to start from. I'm too young to experience all these things. Please, people should come and help me. I have kids that I'm taking care of. Please, you people should look into this matter. Some of these men have health issues. Please, we need your help. Just look at me, I'm so young to experience this thing now. Please, I don't need this stress. My husband bought his land genuinely. I don't know why they're stressing us like this. Is it a crime for us to buy land again? Some people bought land in our own village. We are not threatening them. We are not disturbing them. Why are they disturbing us like this? We didn't force them to sell their land. So what is the problem? What is really the problem? What is happening to this country? Please, people should look into our matter, please. Igbo about the second, because I the solidarity movement when because yesterday. We just woke up and see this. By 4 a.m., 5 a.m. to 6 o'clock, they surrounded everywhere at Imporo and would I call it now they have taken our husband to unknown destination. Up till now, I have been dim. I'm not a Mebono. Mother, you go down and go on so you go more than 4 times. You are still paying. Since 2020, I back into this land. I don't wear rest. I this year, 2025. How are we going to cope? Because I know you go about the second. Because Governor Charles Soludo, because what I said the matter, I'm not I working a guy again. Because the man will be over there. I never would not man will be over John. I don't know, but we have tried a lot. Our youth are frustrating our husbands. When will this come to an end? Please come to our rescue. I express in even for all to go too much. Don't be too much. No matter because what I said in my car. Because I do my every day I know in fear. We cannot sleep with your eyes closed. What the hell is this? Come to our rescue because even I didn't. Come to our rescue, please. This is our solidarity movement this morning, since yesterday. Our husband, we cannot connect them. We don't know whether they are alive or whether they have died. Please. Because we want our land genuinely. How can you live in your place for 5 years, 10 years, and you are still paying for it? It's not possible. Biko ụmụ nwanyị ndị a niile bụ ndị ejikọsi difa abịara kpụrụ difa n'ụtụtụ ụnyaahụ dịka fasi wee kwue ha wee na-eti mkpu anyị na-eti kịta bụ for justice. Let every injustice ọbụla na-aga na mkpụrụ ka igwe na-ebanye ya anya ka well-meaningful people of Oba ka ha gbabata ọsọ enyemaka n'ihe na-eme na mkpụrụ ka afụ na-enwere sanity na udo n'ime ana mkpụrụ ka Chineke mezie okwu a. Igbo
One of bikon. I said,